Mgbede ọma nụ ụmụ aja anyị Igbo, ekenekwa m nwoke ekene m nwaanyị. Asị m tata bụ ụbọchị Afọ, wee na-asị ka chi Afọ tata gaziela anyị, ka Afọ fụtara anyị ndụ, fụtara anyị udo, fụtara anyị agamniru, fụtara anyị dị mma, ihe akụakụ na ihe enwe enwe, ogologo ndụ na-arụ isi ike. Sị m ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja gọzie anyị, ihe anyị udo obi n'iru, udo obi n'azụ, chụọrọ anyị ndị ajọ mmadụ, ndị akara oghere mmụọ, ndị akara oghere mmadụ, ka ọmaka na-emela anyị. Ka chi Afọ na afịa niile na-azụta ataba Afọ n'ala Igbo zụtara anyị ihe ọma, ka ụgbọ anyị ga-eji wee bata tata kalụ nke anyị ji wee pụọ apụọ mma. Anyị si na anyị ga-aga n'iru, ihe ọma na-emelụ ndị ọzọ ga-eme na be anyị, ihe ọma na-eme na be anyị mekwarụ ndị ọzọ. Anyị ga-apụta ihe, anyị ga-ede ude, anyị si ewebelu ugobelu, ọfọ ndụ, ọfọ ihe ọma, ọfọ udo. Nsị na onye ọbụla fụrụ anyị gbawa aja ya ejikwa n'isi ya wee were aja. Asị m na kakaka ya amarakwa anyị, jijiji ya amara anyị. Onye ọbụla sị na anyị kwụrụ ọtọ gbatuo anyị, n'ọsọ ya bụ eze ga-akwụ ọtọ. Anyị sịrị aja anyị Igbo wuo ha. Ka ihe ọma meela anyị tata bụ Afọ, meela anyị bọsị Nkwọ, meela anyị bọsị Eke, bọsị Orie, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise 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 ise. Aka m bụkwa onye nke gị, Nwada Gbaraọma Ụzọ Mmiri. Abụkwa onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afa ike. Anyị na-alụkwazi ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwaziri ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọzọ ndị mbụ na ndị egede ji wee kpọkuo Chukwu, wee kpee elu Chukwu n'aka ịkwụ ọtọ, wee bisie ndụ, wee chaa isi awọ, wee mụọ ọzụzụ nwoke, wee mụọ ọzụzụ nwaanyị. Wee jiri ohere a wee na-akpọku ụmụ Igbo, na-asị ụmụ Igbo ka anyị nachite n'azụ n'ọdịnala Igbo, na ndị Igbo tụrụ n'okwu wee sị chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ. Ọkwa n'usoro ndị mbụ na ndị egede, ndị nna nna anyị ha ji wee kpee elu Chukwu. Wee na-ajụ gị, nwa bụ onye Igbo, o nwere okenye ga-amụ nwa ya wee hapụ ịgwa na nwa ya eziokwu? O nwere okenye ọbụla ga-agwa nwa ya okwu asị? Nna na-agwa nwa eziokwu. Ọhịa eji wee malụ ndị Igbo. Katazimo nke ikpeazụ a, ndị nna anyị ha na-atụziri anyị asị, asịzi anyị na ihe dị na be anyị bụ njọ. Nwata bi n'ejije jụọ nna ya ka ka ngwuru si wee dị, ọhọchie ya ọnụ. Nwata bi n'eje jụọ nne ya kedu ka ngwuru si wee dị, ọsị ikwuo ya ọzọ ndị so n'oge. Achọrọ m ka ndị mmadụ mata that the gods and the goddesses of our land are on a serious and a severe mission to awake people by fire and by thunder, by every possible means ha nwere ike ijide aka. Mgbe ọbụla you have your own faith, right? Yes. As a parent, you have your own faith. Allow your child. Onye ọbụla nwere freedom of worship. Nwa gị ọbụla ị nọrọ nọgide ọ na-enwe mkpatụ mmụọ isiwe ụzọ ọdịnala. The person is not just the person having that or growing that feeling na onwe ya, o nwere mmụọ na-akụrụ ya egwu ọ na-agba. Na-asịkwa ụmụ Igbo na ndị ka mụ mkpa our youth, let us embrace our tradition and our culture. Ọdịnala Igbo bụ ebe ejedebelu. Omenala bụ dachi. O nwere ihe dị ka ya. Biko, ọ bụrụ na tata bụ izizi ị na-esonyere anyị na our teaching, nnọọ ndewo. Ịga n'isiokwu njimaka ya wee bịa taa. Isiokwu njimaka ya wee bịa bụ what can attract spiritual wellness to you? Things that can draw spiritual wellness to you. Last time agara m live when I wanted to test my nwere ike na-emenwuzi live video. I just try to use that topic to test my nwere ike ibido gawazie live, because last time m chekiri ha say mo
that anyị erube yotago, but thank the gods na anyị erugo kita. So that topic ekuziri m causes of spiritual sickness. Causes of spiritual sickness. I will throw more light na that topic, bringing it with this one together so that I can carry everybody along. Because when they made the video, before ndị mmadụ amara na they made the live video, agago mu far, and I don't like talking for a very long time on my videos, you understand? So isiokwu anyị bụ things that can attract spiritual wellness to you. Opposite of wellness is sickness. Yes. So now that is why you see let me just bring the two topics together and merge them and forward. So ihe nwere ike ibutara gị spiritual wellness, nwere ike ibutara gị spiritual sickness if neglected, if not properly handled, if not taken care of the way it's supposed to be. Are you getting it? So abịa na mmụọ, enwere ndị na-aga ije mana ha adịrọ ndụ. Enwere ndị na-aga ije but they are sick. A lot of people are working but they are sick. A lot of people are moving around but they are sick spiritually. Do you know that a lot of people bu poison na arụ? Ọ na-abụghị mmadụ nyelu ha physically, that they did not eat through meal, physical meal, or na mmadụ projectiri against them physically. Do you know that? Do you know that now a lot of people, ọkachasị ndị bụ poison, this spiritual poison na-ekwu okwu ya, do you know that so many of them, they end up spending hundreds of thousands na hospital without getting healed? Do you know that? Do you know that spiritual poison kills faster than physical poison? That physical one eating, it kills faster. And to take care of spiritual poison is not the same way to take care of physical poison. Physical poison is more easier to handle than spiritual poison. So are you spiritually okay? Are you spiritually well? Or are you spiritually sick? That is the question. So if onye buru ibu ka mụnwa, you think that person is normal. Onwe spiritually that person anwugo. Ihe na-achọ onye ga-ada ya aka onwuru final. Things that can attract spiritual wellness to you is this. Now, ọ bụrụ na ị mara chi gị, gbapụ ọsọ jee malụ chi gị. Ọ bụrụ na ị mara chi onye ụwa gị, not just ịma ya, but gịnị ịchụkwa ya, gbapụ ọsọ mee ya. Ọ bụrụ na o nwere mmụọ efere na ngwurube nna gị, gbapụ ọsọ, emere abandon, gbapụ ọsọ jee ma onwe gị align with them. But because especially mmụọ efere na ngwuru, ihe a na-eme ndị mmadụ adịrọ, they will first of all open all the negative doors against you and shut all the good doors against you, for you. You understand? Now, things that can attract spiritual wellness: constant cleansing, constant detoxification, spiritual detoxification, spiritual cleansing. Always cleanse yourself so that you feel fresh. You'll be refreshed. Settling all the entities and powers that be with you. In fact, will do a great job in this area. Now, why you need to do all these things? So that when those ones, as negative things they make as a result of when you do all these things, when you align yourself, especially in the world, when you stand and embrace that your calling, all these forces will not stand for you. Cheta na ndị Igbo si na chi onye adịrọ n'izu n'isi na-acha ya awọ. Chi onye adịrọ n'izu n'isi na-acha ya awọ. Ọ bụ na gị na mmụọ niile gị na ha so dị na mma mbụọ,
ọ bụrụ na ị nwere kọọlụ ịza kọọlụ gị ịbụọ, ị na-eme ihe a na-akpọ spiritual cleansing. You continue to cleanse yourself. 3, nke ịnọ, ime ihe na-akpọ ịkụ mmụọ mba. That is the 4th one, ịkụ mmụọ mba, going for deities for protection and for alignment. Even though deities are not related to you, after you might have settled with primary entities again at house, so go to other go to other land, align yourself with their own deity. This should be the 4th or the 5th one. Then the next one is staying away from evil. Staying away from things that can cause you negativity. Staying away from alu. Staying away from asiri. Staying away from izuori. Staying away from inapu mmadu nwunye ya. Staying away from imegide mmadu. All these things will attract complete spiritual wellness to you. But when you are not doing this thing, what you are doing is that you are bringing spiritual sickness upon yourself. Yes. You are. Ọ dị mkpa na mmadụ dị ndụ ga-adị ndụ na-esi ndụ ndụ karịa na mmadụ dị ndụ na-esi ọnwụ ọnwụ. A lot of people walking in the streets, many of them na-agagharị n'ụzọ ebe ahụ, many of them are sick, yet they are more healthier than you physically, but spiritually they are sick and dead. A lot of them, ihe was about party. Ebe ọbụla ha na-aga akpati ana emuvegharị around na their head. Emuvegharị around na their head, you understand? So what they are looking for now, kedu onye ga-emetụ ha aka ka onye ahụ koru case. Onye mmụọ gbugoro since. Ị nọrọ ebe ị na-eme pasmaga, too much, I deal with you. Isuo ya aka ọ nwụrụ. Ịkọba akụkọ mmadụ. Are you getting it? So, a lot of people you see on the street are no longer alive. A lot of them are no longer alive spiritually. So many of them are sick. So many of them oya carry ace spiritually. Yet they are working. Yet you see them dress fine. Yet you see them drive good cars. My brother, forget those things. It is better that you are managing. Yes, this show need the head spiritually first. Maka na dịka ihe na-ekwu ndụ bụ isi nna agbalụ gị afa. First thing mma ajụ bụ ndụ onye a ọ dịkwa. Ọ bụ ha na ndụ onye ahụ adịrọ, ihe a ga-emewegodo bụ gịnị ka eme ka sure na onye ahụ gịnị na-akpọchitara ya back to life. Maka na gịnị nọ ndụ bụ isi akụ. Onye nweta ndụ ọ chọba ihe ndị ọzọ ga-eji wee mee ndụ gịnị ka ndụ dị ya mma. Onye na-enwetara ndụ ele ebe ị ga-esi wee nweta ihe ị ga-eji wee bi ndụ ndụ adịghị mma. O nwero. So what I'm trying to say bụ biko na ụmụ Igbo etinyezina aka na akpa ihe a na-emebi n'ahụ gị. Echezina until ọ dị too difficult for you to do before you can make a move. O nwere aja ọbụla ị chụrụ ga-ana gị n'iyi. Mụnwa na-agwa gị ya. O nwere aja ọbụla ị chụrụ nara n'iyi. Ụjọ ịchụ aja atụzina gị ka mmụọ nwee ike na-emere gị ihe. Aka m bụkwa onye nke gị Nwaada Gbaraọma Ụzọmmiri. Sịkwa na abụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasikwa afọ ike na-alụkwa ọrụ mmụọ dị iche iche na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Onwe ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe m na-akụzi na mbụ ma ihe ndị nkụzi taa, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na-ịchọ ka a gbaalụ gị afa ma lụọ ọrụ gị ọrụ, ma biko zitara m ozi na my WhatsApp number na 07037311663. Ngwa ka emesịa nụ.